Igbo mụrụ mụ belisi akụ na chi efo. Ife Igbo ji blọdụ kafa na chọ kafa mali. Gwanụfa na mmụọ kụlụ Igbo eshika. Igbo nwere alụsị nwe ogugu nwe oge nwe oke arọ bụ na agụ nwere arọ nwe mmiri. Igbo esika kwa. Ndị Igbo bụ ndị bi na mpaghara ọwụwa anyanwụ ala Naịjirịa nwere ezi njirimara, okpukpere nakwa ezi ọdịnala. N'ọnọdụ a ka anyị jee wetara gị ihe omume nke akpọrọ ejirimara ndị bụ Igbo maka nkụzi, kwado ma kwalite ọdịnala ndị Igbo, kpochie echiche ndị Igbo azụ icheta etu ha siri bido. Ihe omume a ga-akọwara gị etu ndị Igbo si agụkọ afọ ọhụrụ, ọnwa nakwa mmemme dị iche iche nke ndị Igbo na-adị eme. Ị nwere aka doro anya banyere njirimara ndị Igbo? Kpọtụrụ akara ekwentị a 070-383-22577 maọbụ 080-381-61577 080-381-61577. Ị nwere ike jee na WhatsApp with this foreign number +447-591-139-819. Nzukọ ọra ụmụnne na ejirimara ndị bụ Igbo jikọrọ aka ọnụ n'ịkwalite mmemme a. Onye mere ka ozi a ruo gị ntị bụ Anyanwụ Akpoke. Egwu isi na-ebe ogidi agaba, isi na-ebe ogidi na-ebe ugbo.